Nke a bụ Ịmatụ TV. Isiokwu anyị n'ụbọchị nke taa wụ nwaanyị Igbo o nwere ike ịgba n'iro, bụ nke bekee kpọrọ Can Igbo Women Cheat. Biko ada ama ihe a part 2 vidio a. Part 1 ya anyị emela ya na izu gara aga. Ị gaa na my YouTube and Facebook channel, ị ga-enweta part 1 vidio a. Ụmụnwaanyị Igbo nwere ike ịgba n'iro. Dịka o si wụrụ vidio nwere site na nke mbụ ruo na nke iri. Ihe anyị kwuru na vidio nke mbụ wụ site na nke mbụ ruo na nke ise. Na nke ugbu a kwanụ anyị ga-eleba anya na site na nke isii ruo na nke iri. Biko na mbido nke mbụ anyị na-aga ịmanye ọnụ ma itinye aka n'ime ya wụ nke isii a. Ihe bekee kpọrọ ya wụ vengeance. Kedu ihe wụ vengeance? Vengeance na olu Igbo wụ ihe dịka esi ka mmadụ mere gị ihe, esi ka imegwara ma ọ ka ị bọrọ ụbọ na ihe emere gị na-enwe ihe dịka mgbaghara, na ị ga-enwe ihe ga-eme ka ị ghara imegwuta datin, maka na ihe onye a mere o nwere ike wụ na o mekpọ gị obi. Ị ga na-asị ebe ọ wụ na o mekpọ gị obi, na gịnị mekwa na iji gị nwa na onwe gị iji nwe gị ike ị ga-emegwata datin ma ọkwa na ihe ahụ o mere gị. Ihe a so n'ụzọ ihe mere nwaanyị nwere ike iji ewepụ ụkwụ n'ama. Nke ọzọ kwa wụ ihe dịka onye ahụ ị hụrụ chọrọ imegwute ihe ahụ emere ya ma ọ imegwara ihe ahụ emere ya, ọ ga-achọ ka ọ balansị ya detin ebe ọkwa na di ya na-agba n'iro, ka ya nwa na onwe ekwu gbakwuo n'iro mago ka e nwee ike ịbalansị the equation. Ọzọ dịkwa ka ibie wụrụ ihe dịka oge ụfọdụ nwaanyị nwere ike nọkọta si nna na ebe ọ na di a na-elekọta ya ma ọkwa na ọ da atụpụrụ ọnụ dịka otu o si atụpụburu ọnụ bifo. After all, mmadụ akavụ mmadụ ahụgo okwute, mmadụ ga-emegharị ahụ ebe ọ na-emeso m ụdị omume dị otu a. M ga-akụziri ya ihe site na ịgba n'iro. Adị m ekwu na ịgba n'iro wee ezigbote ihe, onweghị ezigbote ihe ọwụla ọgwụ, onweghị ihe bara uru anyị ga-amụta n'ime ya. Biko awezi okwu ekwesịbụ m ikwu ihe a na mbụ ụzọ, mana iche eke a sị na ekere ọrụ eke ndị oge adịghịzi na, so ka m were oge nke ekenye m wee kwuo ihe a. O nwere ofu one of my fans detere leta, so ọ na-ekwu na m ekwesịghị ịdị na-asụ bekee na vidiyo a. O nyere m ya dịka ndụmọdụ. Aghọtara m, ọ dịkwara m obi ụtọ, kama mma na ihe ya nwa na onwe ya na-achọpụta wụ ịmaga ịnwanwụ ndị agara skuul chamfa na-ejighị ike gaa skuul. Anyị nwa ka oyibo na-ebu ụzọ amapụkarị n'ọnụ. Pịam oyibo apụọla, ọ dịka ya ọ ga Cambridge ma ọ bụ Oxford. Ndị gakwanụ nnukwute akwụkwọ bifo ịnụ ha oyibo n'ọnụ otu ọ na-ara ahụ. Biko my fans, unu ewe n'iwe, nabatanụ m otu ahụ. Ihe kpatara ya wụ skuul chamfa ngụrụ. O nwere ike m chi ikwu ọzọ amaba m n'ọnụ n'ụdị oyibo. Biko wenụ m otu ahụ, mana m ga-akawa ahụ na vidios m ndị nke ọzọ na-abịa. M ga-akawa ahụ ka m welata aka na bekee. Unu chekikwa m bekee wa gbara, unu ebule m na m too much, biko otu o siri dị. So biko ọ bụrụ na abịa na nke ịsaa, o nwere di na nwere nwaanyị na-eme ọbịa di ma ọkwa na ebe a lụtara ya. Ụlọ anya ọhụ na ihe dịka otu esi agba ogige ma ịgba fensị na ihe ya na di enwe ma ọkwa na ihe ya na di enwekọrịtara, ọ tụkwasịchaghị ya obi. Oge ọbụla ụjọ na-atụ ya, mgbe ọbụla ọ nọ n'ụjọ
maka ihe ndị ọ na-ahụ site n'ụfọdụ okwu di ya na-ada ekwu oge ụfọdụ. Ọ na-atụ ụjọ mgbe na mgbe ọbụla na enwekwara ike ịchụpụ ya na alụmdi na nwunye a ma ọ na marriage a oge na-adịghị anya. Enwe ike lee anya ọwụ na ihe mere eji asị na a ga-achụpụ ya mgbe na mgbe ọbụla o nwere ike ọwụ na ọ mụtabeghị nwa. Mgbe ọbụla a na-eji eyi nwaanyị egwu, nwaanyị nọkọtakwa na o nwere ike sị mba ka ihe a na-eji otu ya si hụ marriage ọwụ na onweghị otu ya si wee mụta nwa ma ọkwa n'ọtụtụ ime na marriage a na nsogbu ga-adịrị ya. And ọwụ ịdị ime na ịmụtakwana nwa agwụchala ihe dịka ihe nabatara ya ma ọkwa na insurance o nwere na marriage a. So ebe ọ na-eche ụdị echiche ahụ, o nwere ike decide ya sị mba ka ya pụọ n'iro gaga wepụ ụkwụ n'iro ma onwe onye ọzọ, nwoke ọzọ nwere ike ile odinwe ya, onwe nwoke ọzọ nwere ike ịtụgharị ime ka ụwa chọpụtakwanụ na ya nwere ike ịmị mkpụrụ, na ya nwere ike ịmụta nwa. Ịbịa cheki ya ọfụma, ụfọdụ ihe a na-eso n'ihe na-eme ka nwaanyị wepụ ụkwụ n'ama ma ihe na-eme ka nwaanyị gbaa n'iro. Oge ụfọdụ kwanụ ọwụcha na iro ha gbara nọọ ihe dịka na o sie n'obi pụta na ọ chọrọ ịgba n'iro, kama ihe dịka ọnọdụ dị otu a mere o ji dịka ọ bịara ịgba n'iro. Ịbịala anya the rate enwere current statistics pụtara now, a na-ekwu na-abịa na Africa, Nigeria wụ the most promiscuous country enwere na Africa currently. So promiscuous ọkwanụ gịnị? Ọwụ mmadụ iwepụ ụkwụ n'ama dịka ihe anyị hụrụ ihe anyị na-ekwu. So ebekwa na Nigeria ọ bụ na iji anya kee ya dịka otu esi eke ihe, iji anya kee ya ịhụ na ọ dịka o nwere otu esi eletewe saịdị anyị anya, maka na o nwere ụfọdụ ihe na-ejibu wee mara ụmụ nwaanyị Igbo. Mana these days ụdị akụkọ anyị na-anụ this time o nwere otu o siri dị, o nwere ka ọ dị. So ịnọkọtazi na wonder edesho na ọgwụgwụ ụmụ nwaanyị Igbo anyị ka eji wee ma ọnụọgụ statistics a, maka na ụdị ihe na-eme na ụdị egwu, ihe na-eme ugbu a ọ kara aka ịhụghị. So abịa na nke ọzọ dịka ibie dịka nke asaa, nke asatọ, o nwere ụmụ nwaanyị nọnụ di ha anaghị akwanyere ha ugwu, di ha anaghị akpọ ha dịka mmadụ, onwe ihe di ha ghọtara ha ka ya. A na-ebutu ọnụ ahịa ụmụ nwaanyị a, butuo ya etu ebe ọ gwụrụ. Di ya na-ahụta ụfọdụ nwoke na-ahụta ndị nwunye ha dịka ha wụ nobody, enweghị ebe ọbụla ha si, mebi esi n'ime ọhịa wee tụpụta ha ma ọkwanụ ka ọ na-aga n'ụzọ ka ọ tụtara ya. O nweghị ihe dịka ịkwanye ugwu ma respect for the woman. Ịhụ ebe ụfọdụ ụmụ nwoke mepere ọnụ na-afa ya nke nwaanyị wute ọnụ ọjọọ, ị ga na-asị kedu nke na-eme eme, kedu ihe nwaanyị a mere nwoke a ji efe ya ọnụ a. Echekwa na nwoke a na-efe ọnụ a ma ọ na-afere ọnụ ebe nwunye nọ, ọ dị nwaanyị a, kedu ihe mere o ji akparị ya otu a, kedu ihe mere o ji ebutu ya from ebe mmadụ nọ bugi eto ebe na onweghị ihe ọbụla ọhụ, nwaanyị ọ ga-eji adị otu ahụ. Abịakwa n'ihe dịka na family dị otu a, nwe ihe dịka asị ka abịakọta family meeting ma ọkwa na ka atụkọta alụ ọnụ, onwe ihe nke nwaanyị a wetara ma ọkwa na ihe ọ contributuru na family meeting ma ọkwa na ọnọkọ ahụ anọkọrọ enwere ike iji wee mere ihe, agaghị eji okwu nke okwute wee mee ihe, ma okwutere ya ma ọ okwute ya enweghị ike iji wee mere ihe. A na-ewere ihe dịka mmadụ ọwụ ma ọkwa na ha pride ma ọkwa na ịma na kedu ihe o yiri ma ọkwa na kedu ihe o value ya, a na-ewere wunduo ya mee ka ọ na onweghị ihe ọbụla ọwụ. A na-akọ ọsụrụ nwaanyị oge ụfọdụ, a na-eme ka ọ na-enwe obi mgbawa, ada ekwe ka o kwuo dịka otu o siri dịrị ya. Ụmụ ihe ndị a iburu ebugide nwaanyị n'isi oge ụfọdụ, o nwere ike ịnọkọta si ka ọ pụọ onwe ihe dịka nwoke nabatara ya ma ọkwanụ na-agwa ya okwu dịka mmadụ, attention nwaanyị a nwere ike olewe anya saịdị ebe ahụ. O sochakwa na ihe mere nwaanyị ji ewepụ ụkwụ n'ama, nwaanyị Igbo ji ewepụ ụkwụ n'ama, ịhụrụ ya. So abịa ihe dịka na nke ite naanị nke 9,
abịa na relationship, abịa na mmekọ nwoke na mmekọ nwaanyị, oge ụfọdụ a na-enwe ihe a na-akpọ fatigue, ike ọgwụgwụ. A na-enwe ihe a na-akpọ fatigue. O nwere ụfọdụ nwoke ma ọkwa na ụfọdụ ụmụ nwaanyị na-eme ha lechaa ọnọdụ ha na nwunye ha, ha aghọta onwe ha ka ndị nọ n'ọnya, ma people dị trapped. Oge ụfọdụ kwanụ nke nwaanyị ghọta onwe ya na ọ dị na-atụbatara ya n'ime ọnya, ma ọkwanụ na a na-atụrụ ya asị, ada agwụ ya eziokwu, ma ọkwanụ di eziokwu adịghị ya n'ọnụ. Oge ụfọdụ ọ na-eme ka nwaanyị dị weak, ọ na-emekwa n'oge ụfọdụ ka uche ọjọọ bata ya n'ime. O nwere ike tutu ịchọpụta ihe na-emenụ, ọwụ na ọ dịla tired of the relationship, ike continue kwa na marriage a, ọwụ na ike ha gwụla ya. Ehụghị, ọwụ na ike continue na marriage a gwụla ya. O nwere ike ya nwalezie anya, nke nwaanyị lee anya otu ọ ga-esi zọpụ ụkwụ maka esi na ike ịlụ di na nwunye agwụrụ ya, like ịga divorce. Ọhụ na ọ gaghị adịchara ya easy ikwu okwu divorce, ya nwa na onwe nwere ike idecide ka ya gbaa n'ama ka ọ dị, ma ọ ka ya wepụ ụkwụ n'ama ka ụwa ahụ ya, ọ wụzie na ụwa ahụ ya, di hụ ya, ka ọ dịziere izi itinye divorce, ka e nwere ike iseparate, ịmago kesa ha na-abụ, ka marriage agharakwa inwe isi again. Ọ na-eso n'ihe nwaanyị ji agba n'iro. Nke ọzọ awụrụkwa ihe dịka oge ụfọdụ papa na mama nne di nke nwaanyị na-eso acha nke nwaanyị ọkụ. O nwere ebe ọ ga-eme achagide ọkụ, akparịkata ya, kwukata okwu ọjọọ n'isi, kwukata. Nwaanyị lechaa anya, ọ sị na kedu ụdị di ya bịara alụ ihe a, na ya ga-alụgbuzi onwe ya na di, na kedu ihe gịnị mere nke eji dị iche, kedu ihe mere alụmdi nke eji dị iche, na ya ọ dịkwa ka ya ga-ahapụ relationship a, ya ga-ahapụ relationship a before ịchọpụta ihe na-emenụ, ọwụ na o wepụla ụkwụ n'ama. Abịa n'ọzọ dịkwa ka ibie, oge ụfọdụ ihe na-eme nwaanyị ji ewepụ ụkwụ n'ama ịkpọrọ mmadụ gbanwee ya n'ọnọdụ, ma ọkwa na ebe unu bi, ma ọ obodo unu bi, ma ọkwa na ihe unu na-eme. Oge ụfọdụ bekee nwere ike ịkpọ ihe dịka ịmago exposure to some environment or kind of environment. Oge ụfọdụ ọ na-eme bugharịa mmadụ osi from ebe obi before bugharịa ya to ebe n'ọnọbụ. O nwere ike o ruo ebe ahụ osowe ụmụ nwaanyị dị aṅa, ma ụmụ nwaanyị na-ebi ndụ dị aṅa, maka ndị Igbo na-atụ n'ilu si na ọwụ na ewu na-ata ji soro ewu na-adịghị ata ji. Oge ụfọdụ obido tawa ji, from ịta ji ebe nwaanyị nọ, ọ pụkwala n'ama, ụkwụ apụọla n'ama. Oge ụfọdụ kwanụ ọ bụrụ nwaanyị na-achọ ka ọ dị ka ibe, nwaanyị na-achọ ka ọ dị ka ibe, site n'ịdị ka ibe ahụ soro ibe mewe ihe ibe na-eme. Kedu ihe ibe na-eme ihe ahụ? O nwere ike ọ bụrụ na ọ bịa join ya ịmagonu group ma ọ bụ otu ụmụ nwaanyị ndị a na-adịghị atụ egwu ihe ọjọọ ọbụla, ịghọtala. O nwere ike bịa sowe otu ha. Site n'iso otu ha, ọ ga-achọ ka o soro ha, maka ndị ahụ ndị a na-elegara anya na obodo, ndị na-eme nke na-eme eme. So nwaanyị ga-achọ ka o soro na ndị na-eme eme, that is ndị na-ewu kịta ka o soro ha atịwa. Ehụghị, site n'iso ha atịwa ihe ahụ, ewepụ ụkwụ n'ama. Nke ọzọ wụrụ ihe dịka na abịa oge ụfọdụ ihe nwere ike imekwa nwaanyị ma ọkwa na nwunye mmadụ ma nwunye onye Igbo iwepụ ụkwụ n'ama nwere ike ichite oge ụfọdụ ọ na di ya adịghị enye ya attention. O nwere ike chọwa attention ahụ anyhow, ọ na di ya adịghị leruru anya ebe ọ nọ, ma nọ ya na nwaanyị bi. Ọ dịrị nwaanyị izi ọwụ na ọ pụ ebe ọ na-arụ ọrụ, ihe dịka n'ọfịs ma ọkwa na workshop ma place of work ebe ọ na-arụ ọrụ. Ọ dịrị izi nwoke flash ya ebe ahụ, ya akpọọ ya, ha esi ebe ahụ kụrụ gbadawa. Oge ụfọdụ kwanụ ụmụ nwaanyị na-enwetakwa attention, ọ ga ihe dịka ụmụ ihe kwaya ndị a ma ọ gịnị. Ọ bịa hụ otu Okoye si emesi ome na kwaya,
o nwere ike before you know it enwe ihe a na-akpọ attention shift, o buru ihu satellite pan ya shift ebe Okoye nọ. Before you know it, asị nekwa ndị kwaya na-abụ na ha akwaya. Oge ụfọdụ ọwụrụ n'ime ahịa, ọwụrụ onye nwaanyị mitiri n'ime ahịa, isi ebe ahụ na-akụ. Oge ụfọdụ kwa na ọwụrụ ihe dịka otu a na-asị na gị na di na nwunye bịa nọgharịa kwaga ihe dịka n'obodo ọzọ ma ọ gawa obodo oyibo. So enwezi ike ruo that place ma ọkwanụ ruo ebe ahụ, ọ bụrụ na omenala ma ọkwanụ ịmago custom or tradition ndị ebe a ha gara kwesịrị ịdị iche na nke anyị, ha rụzie nke nwaanyị abaa full time soro ndị n'ebe ahụ na-eme otu ha si eme, chefuo na o nwere ebe o si bido, chefuo na o nwere ebe o siri bịa. From isi otu ahụ na-aga bifo ịchọpụta ihe na-emenụ, ọ bụrụ na nwaanyị esorola ndị ahụ ọ bịakwutere na be ha na otu ha si ebi ndụ, si otu ahụ sorokwanụ ha bibe. Abịakwa ọzọ dịka ibi awụrụ gịnị, ọ bụrụ na di nke nwaanyị a na-amị appreciate, ọ bụrụ na ọ da achọpụta na mmadụ ka ọ wụ, ọ da achọpụta na nwaanyị ka ọ wụ, o nwebe nwaanyị ga-eme odiri ihe a. My brother, ka m gwa gị nke na-eme eme, anything can happen, anything can happen. Onwe ihe ka ọ na ịlụọ nwaanyị ịgụrụgụrụgụrụgụrụ flash ya nwunye gị, mee ka nwunye gị maa na ị ka hụrụ ya n'anya, mee ka nwunye gị maa na uche gị ka dị ebe ọ nọ. Ọ bụghị eme na ịlụtara nwaanyị dọmpụọ ya n'ụlọ mgbe iji echeta ya bụ mgbe ọwụ na ịchọpụta na nwa nke amụburu mgbe mbụ na o kwesịrị ịtọ nwa, o ruzie ọ bụrụ mgbe a ka ị ga-abịazi maa na nwunye gị na ọ na ya. Ọ dịkwa mma like that. Ka anyị nwa na nwa anyị kwa na ụmụ nwoke soro gbaa mbọ play role anyị kwesịrị iplay, mee ihe anyị kwesịrị ime na our relationship na our marriage, ka o nwere ike iwedata aka na number of ụmụ anyị Igbo na-ewepụ ụkwụ n'ama, ma ọkwa na ụmụ anyị Igbo nwere ike iwepụ ụkwụ n'ama ma onye chọrọ iwepụ ụkwụ n'ama. Anyị nwa ụmụ nwoke ka anyị gbaa mbọ na-arụ ọrụ anyị ọfụma, ọ ga-esonye aka na reduce number of our women na-agba n'iro. Biko tutu ma apịachie igwe vidiyo a, unu echefukwala subscribe na Ima24 TV channel. Biko klikienu like, kọmentie na vidiyo a. Ọ bụrụ na anyị metere ma ya emetekwana ya, ma ọkwa na nwere ebe ọbụla unu nwere suggestion inye anyị ka anyị nwee ike ime improve na vidiyo ọzọ, ọ ga-amasịkwa anyị. Nke ka nke, were vidiyo a tụsasịa na ya, share ya, kee ya ikwu na ibe, kee ma ndị enemies. Onwe onye ma echi o nwere ike ichenji ihe ọzọkwa. Biko press notification bell, because ihe eji press notification bell a o mgbe ọbụla anyị nwere vidiyo ọhụrụ, ị ga-eso na ndị iziga ebu ụzọ amata. Gaanụ na YouTube and Facebook channel, typụọ Ima24 TV. Ọ bụ na unu chọọ ilele videos ndị ochie nke anyị meburu eme. Igbo kwenu, Igbo kwezuonu, Igbo ka emesịanụ. Ekenekwa m unu, ka emesịanụ. Bye bye.